ọ dị m nke nna anụ kepu na a na ga-atọhapụ Nnamdi Kanu ikekwe na atọhapụ ya ka e wee marụ ka APC ọ ga-esi n'ihu dọ wee bata n'ala Igbo ka ndị be anyị ọ ga-atụnyeru Jagaban ka ọ chịa na 2027. Ọ nke a bụ okwu anyị ji bịa tata epetike ndị Igbo mgbe tinye ọnụ ka anyị mara ebe asụrụ asụ dewere ọdụ. Emekwa na ejiom ose ọjị meju egbucha ọnụ Maka gịnị? maka na nsọ a na-akarịa. Maka gịnị? Eche m na etu expose na ka aghọtago na Nnamdi Kanu bụ Second Niger Bridge. Onye ọbụla chọrọ izi ọchịchị abịa mmarụ Second Niger Bridge ọchịcha ọna emekata etu a bịa kpoka ya ofu bag simenti ya mmiri na-akpụ iyoro okoto. Nnamdi Kanu ka eji na ya ahata na ya ihe echi niile. Nke a abụghị my concern bụ na other people eji with him and related in such cases not na hapụtago ha enyere ka ọkwa ụfọdụ bụ ndị amị ndị eweta tin amị si na ha bụ repented Boko Haram onye chegharịrị Nnamdi Kanu na-ekwu ka ahapịa kịta on condition na hapịa agachie ya ọnụ ka on condition na ọbụgo a repentant secessionist na ọ pụta kịta ji niile